anyị na-ewetara unu ozi a maka ndị nke chọrọ ịhapụ ala Naịjirịa gaba mba United Kingdom ịga lụọ ọrụ site na akwụkwọ nke a na-akpọ COS, ya bụ Certificate of Sponsorship n'onu ndị iti. Unu ga-asa anya mmiri banyere ndị unu na-akwụ ụgwọ nke iji were lapụ obodo Naịjirịa bata mba United Kingdom iji wee lụọ ọrụ, maka na onye na-amaghị ihe a na-eme ewere ya mee ihe a na-eme na nke ikpeazụ a. Ofu ihe m chọrọ ka unu mata bụ na ndị mba Britain anaghị anapụ mmadụ ego iji were nye ya ọrụ, mana ụfọdụ ndị onokpom jizi ohere a ha nwere iji were nye ndị mmadụ ọrụ na mba United Kingdom werezie ya na-anapụ ndị mmadụ nnukwu ego aka azụ nke na-ada na milion n'ego naira, nke jọburu udene na njọ ma si karịa nkakwu n'isi bụ na ọtụtụ na-akpọbata ndị mmadụ n'obodo oyibo enweghị ọrụ ọbụla ma ọlị. Ndị ha napụrụ ego batazie na mba United Kingdom, ha atagbuo onwe ha n'ahụhụ ma were isi ha ma na-ekpe ekwele. Ogbu onye akpa ntị were na-agwazi gị nwa bụ onye nke na-akwado ịbata mba United Kingdom ịbịa lụọ ọrụ site n'akwụkwọ nke a na-akpọ COS, ya bụ Certificate of Sponsorship n'olu ndị iti, ka ị mụrụ anya dịka azụ nke bi na mmiri tupu ịghara ego gị hanye n'aka onye ọbụla bụ onye nke na-emere gị akwụkwọ, maka ime ihe dị otu a ego gị gakwa n'aka naghị. Ọ ga-abụ ihe jọgburu onwe ya na njọ na ịtụfuru nnukwu ego dị otu a were bata obodo oyibo. Ọ bụrụ na enweghị ọrụ nke ị ga-alụ, ọ ga-eme gị ịdọrọ ka dọlati na-elezi ka a na-ele ejebe adị mma na banaba adị mma, maka na ego ha na-akpa afọ ya bụ nnukwute ego mmadụ nwere ike iji wee baa uru n'ala Naịjirịa. Ụdịrị akparamagwa ọjọọ ndị a malitere n'obodo United Kingdom ozigbo ha mepere ọnụ ụzọ ndị mmadụ isi wee bata befa ka ọ dị mfe, maka ha chọrọ ndị nke nwere ike ịbata wee nyere ha aka lụba ọrụ dị iche iche. Ihe nke kpatara ndị mba United Kingdom jiri gbasapụ aka na nke ikpeazụ a ịlapụ ndị mba ọzọ dị iche iche ka ha na-abata obodo ha ịbịa lụọ ọrụ n'ikem bụ maka na ha onwe ha binyere aka ndọrọndọrọ ịlapụ ndị European Union ma nọrọziere onwe ha. Nke a mere ha jiri chọbazie ndị mmadụ ndị Afrịka nakwa ndị India ka ha bataba ma na-alụzi ọrụ ndị European Union pụrụ apụ tosiri ịlụ. Tupu ogbu onye akpa ntị ewetara unu ozi a, ọ gara njem ajụjụ ọnụ na mpaghara akụkụ mba United Kingdom niile were na-ajụ ndị mmadụ bụ ndị nke batara ọhụrụ n'obodo United Kingdom ịlụ ọrụ site na ikike nke COS. Ogbu onye akpa ntị jụrụ ha ajụjụ ka ọ mara ihe nke ha na-agabiga kamgbe ha batara ịlụ ya nwa bụ ọrụ n'obodo United Kingdom. Ha mere ka anyị mata na ihe nke na-ebe na be oke na ọ bụ ya na-ebekwa na be ogene, na anya mmọnwụ adịghọzi ebe a kpọpụrụ ya. Ọtụtụ n'ime ha kwuru sị na ndị nke kpọbatara ha ma napụ ha nnukwu ego dara ụda enweghị dị ọrụ ọbụla ha nwere ha ga-alụba. Ha na-ekwu na mwute sị na akọwara ha ihe a nke ọma mgbe ha ka nọ n'ala Naịjirịa. Ụfọdụ n'ime ha kwuru sị na ndị nke kpọbatara ha n'ala United Kingdom anaghị akwụrụ ha ụgwọ ọnwa nke kwesịrị na a ga-akwụ ha, na ha na-akpaburu ego n'elu ego ha tosiri ị na-enye ha. Ndị ọzọ kwukwa sị na ọrụ nke ejiri maka ya kpọbatafa abụrụzi ya nwa bụ ọrụ ka fa na-alụ n'oge ugbu a. Anyị werezi ohere a wee na-enye unu ndụmọdụ ịhụ na tupu inye ego n'aka onye ọbụla na unu abụọ kpebiri nke ọma ka ọ ga-esi wee gaa mgbe ị batara n'obodo United Kingdom. Ọ bụ ezie na ngwere niile makpu amaghazi nke afọ na-alụ, ọ nwekwazịrị ndị ezigbo mmadụ bụ ndị nke na-ekwuo otu ha si kwuo ma dobekwa ya otu ha siri dobe ya.
ọ bụrụ na isi n'aka ndị dị otu a, o nwekwaziri ọtụtụ ihe nrite dịkwa n'ime ya nwa bụ COS. Ndị nwere chiọma site na ya nwa bụ COS visa nwere inweta ọrụ nke ga-enwetara ha ego ha niile ha mepụrụ tupu ha abata mba United Kingdom. Ọzọkwa bụ na ha nwere ikike ma ha chọọlị ịdị na-alụ ọrụ ọzọ nke ga-enye ha 20 hours n'ụlọ ọrụ ndị ọzọ nke na-abụghị ndị kpọbatara ha na obodo oyibo United Kingdom. Ihe nrite ọzọ bụ na ọ bụrụ na ndị ahụ nke kpọbatara gị na United Kingdom anaghị enye gị ọrụ kwesịrị na ha ga-enye gị, ma ọ bụ na ị chọghọzi ịdị na-alụ n'aka ha, ị nwekwara ikike ịrapụ ha ma chọta ụlọ ọrụ ọzọ bụ ndị nke ga-enye gị ọrụ, kama ị nwere sọ naanị ọnwa abụọ iji were hụ na ịgbanwere ọrụ ahụ. Ma matakwa amata na ọ bụghị ihe dị mfe imenwu ozigbo ozigbo. Ihe anyị nwa bụ ndị The Brothers at Newspaper ji were na-akọwapụtara unu ihe ndị a bụ ka uche unu dị ya, maka na obere nwa nke na-achọ iri elu obi ga-esi ike ka ọ mara. Ma matakwanụ na ọ bụghị ka ihe nlacha si amị ka o si atọ. Biko tụsara anyị ozi ndị a ka o lute onye ọbụla ntị, ọ kachasị ndị nke nwere obi ịpụ n'ala Naịjirịa ka ha mata ka o si were adị. Udo dịrị unu.